Di m si obodo oyibo wee bata na Naịjirịa ịbịa nụ nwaanyị wee fụ m sị na ọ like m chọrọ ịnụ m. So mụ nwa like kwuo onye anyị nenesi ọbala ọ dabala anyị. Mama m wee sị ka ya jụọ ese. Mama m na papa m wee jụba ese jụsịa. So mama m wee kpọọ m wee sị m na asị na di m na papi ya na-eti mami ya ife. Na papi ya na-eti mami ya ife and na ọmụtasigo okolobịa na agbọghọbịa. Ma still papi aka na-eti mami ya ife na ụmụ okolobịa na ụmụ agbọghọbịa could not stop this man from ị na-eti nwunye ife. Like na ya mụrụ ka nwa ya ga-esi ghara iti nwunye ife ebe ọ na-awọchi papi ya ọ na-eti mami ya ife. Ọ bụkwala okolobịa, they are still watching. Abụ ịghọtago na this guy eti gị ife o. Papi ya sị ya na hapụ ife afọ na mmadụ niile abụrụ ofu. After all, na mami ya tili na papi ya tili mami ya ife mana ihe metụrụ mami ya aka na anybody can turn out etu ọbụla o si wee chọọ na ọ bụrụ na inye nwoke peace na ọma ntị gị ife. Then na ntị esi ya na ya support kwa mami ya nya anụ ya. Then nwanne ya nwoke si ya na ọkwa obodo oyibo ka unu ga-ebi na ya na ọ bụgodo na ọ na-eti nwaanyị ife na ọma ntry ya n'obodo oyibo. Papa ịghọtago na then nke afọ bụ ihe mekele sense. Ya wee kwelụsị mami ya na ya ga-anụ ya. Ya ga-anụ ya. Mami ya na-azọ ya ajụ. Ya wee nọbụ ya. O wee chigha azụ wee tiri ya akwụkwọ ya wee pụta. Ya wee jebe obodo oyibo. Ọ sị m nne ka alụlụ na di na-alụ na company na-alụta ego. Ya nwa bịakwa ọ chọtala ya company ebe a na-eme bakery. Ya na-alụ part time na fa na-eme packing na ke packing stuff. Ọ sị m nne na di bụ onye ka na-eweta ego and n'obi na 3 bedroom mgbe a ji wee lụ ụlọ nke ya. Fa wee bili. Ọ sị m na ife na-ese n'obe etu this guy si akụ ụmụaka ife. Ụmụ na-atọ ka ya mụtara. Sị nwa mee ife ọ na-akụ ya. Ọ na-akụ ya ụjọ a na-atụ nyanwa maka neighbor emefu. Ọ na-abala ụmụaka mba like o nwere izele ọ mara na ya nọ n'obodo oyibo. Nyakwuzie okwu otibekwa nyanwa. Nyakwu okwu otibe nyanwa. Na ọ kpọrọ ya sị ya na bọsị ọbụla ọ ga-akpọ polisi n'obodo bụ bọsị marriage ha ga-ebi. And ya ga-emesi eke ekwu. Ihe a bụ ihe ọ gwara ya. Ọ sị m nne ya na-edi. Ya na-edi otisi ụmụaka ụtụtụ ya na-agwa ụmụaka ticha jụkwa gị ga-ekwukwene na papa gị tili gị ife. Na-asụ ụmụaka isi fe ekwukwene na papa fatili ife o. Aka na because ọ bụrụ na ị gwara ticha akpa eke. And ọ bụrụ na ticha akpa eke a sị na gị nwa n'ọgba nkịtị. Ọ bụrụ na eke bịa ebulu unu na-abọnalụ n'ụmụaka n'afọ ha bad ọdụ. Like ọ bụrụ na unu bụ di na nwunye na ofu onye wee mee ihe ofu onye just to stand out entirely si na ya mọrọ if not analụ unu ụmụaka. Mana ọ bụrụ na di gị ọ nwunye gị amara ife ọ pụta ọsịkwu na iso akpụrụ unu na-abụ ụmụaka baa na sistem. Mana etu esi eme ihe bụ apụta ofu onye akwụrụ iche ahapụrụ onye nke ahụ fụ nwa focus ọ na ofu onye. Ịghọta na so ihe a na-atụ ụjọ this man na-etie. Ọ sị m nne anọ season bịa. Di ebidokwe o na ọnya nwa ga na-ekpo snow. Ọ bụrụ na ị n'obodo oyibo ịgba na ikpo snow ikwu eziokwu na ọ bụrụ ọlụ particular person because enwesi single mothers. Mana ndị fa na nwoke bi bụ nwoke na-ekpo snow. Then ịtụfu garbage unu maka o si adọ. Na nwoke na-etufu ọ bụrụ na nwaanyị adị etufu but ibulu nwoke all these little things ka ị ga na-eme ese ma ọ bụrụ ịsa afele na mme ndị otu ọ bụrụ na ịma nsa ahụ. Mana still o nwere ife bụ ine anya si n'ọlụ nwoke. After all ada ka ọlụ ugbo hia. Na ya ga na-ebupụ garbage, na ya ga na-ekpo snow. Winter summer pụtakwuo na ọnya nwa ga-asụcha mbala sụchasịa afịfịa lunite enu. Ọ sị m nne ya na-eme ihe kedu ihe a ga-eme. Ya ka ya ekwu tie enyi ife. Ya ka ya ekwu tie enyi ife. Ya gwa ụmụnne nwanne nwoke si akpọọla ya eke. Mami ya sị na ya gwara gị agwa. Nne ya gwara gị agwa n'obodo oyibo can not change onye bụ ihe a ka ọ bụrụ ihe a. Mba. Nwaanyị melụ na ụmụ nwoke na ụmụ nwaanyị na-ese okwu n'obodo oyibo maka na ụfọdụ lu obodo oyibo fachụkwa ka anụbakwa gị etu esi anụ nwaanyị na Naịjirịa. Nwaanyị nwa kpatara okwu niile a na-ese mana ị chọrọ ịnụ. Gị dibie na ịkpọ polisi nọlụ sọ gị. Ya wee dikete ihe a oluo one day. O wee kụọ nwa ya ife ọ kụrụ ya ihe a. Ya wee pala onwe wee tinye.
Osim this man wee tibie chọọ ịtọgbue nya wee mele ọsọ na si ihe anyị bụ nightgown mele ọsọ wee gbapụ gbaga na be onye be anyị nọ n'akụkụ nebo ha. Ọsịbụ ma mmakwa ihe dị eme dị eje ha yata nani bikos ọ na-alụ n'ọlụnụ ọpụta ụtụtụ ịmagolo imere kọl enye gị nani ọpụta oduju ụmụaka akwụkwọ duge ntebe di ya nata di ya achọọ dị ya na ife ya nọla ebe afọ bụ 2 weeks. So ka anọzi 2 weeks dị akpara ma ọnya chigebe azụ bikos nya chigebe azụ ịmagolo ndị afọ bido kparali ya babali ya mba si ya na this man ama change asa anya kpọọli ya eke kafa caution onye ọ bụgodu na ọman press charges ka ọ malụ that you can do something ndị n'igbe ya nkịta ọ na-eti gị ife ọsị m nne ya wee yipụ akwa ndị a bebe akwa the daughter welo fonu kpee eke ozugbo ozugbo sị ha na ha na-abịa n'ọfịs ya wee sizi ebe ndị afọ wee jebezie efe nyezieri aga na ejezie weje rịpọtụ ọdie wee yipụ ya akwa sie nya abiu ewee mee die invite na okwere bịa ndị eke wee jezie wee kpọta ya akpọta wee jụbịa si ya ọkwa eziokwu na ị na-eti this lady ife ọ sị na ya mara ife ọ na-akọ isi na ịmara ife ọ na-akọ wee wepụta pictures esesi the girl si ya mgbe ị kpọta this girl obodo oyibo etu karịa ada so na isi na itiri ife na ị ga-aṅụ iyi na itiri ife so ndị afọ bizin bụ ndị gbazi witness ife ọ na-akụ ya everyday ife ọ na-akụ ya everyday ewee jụọ the lady wee sị ma ọ ga-press charges ọ sị na ya ma press na ife ya n'ididebe ebe ya pụọ n'ụlọ ya pụọrịa n'ụlọ. So ndị ekewe sị na ọ ga-apụ n'ụlọ ebe afọ ka ọ nọ wee yaba biko sị na ya dosọrị na ya ma ntizi si gbaghalị ya na ya ma mmezi fa biko na ife sọrọ anya mee ya metụkweti ya aka nkewa ọ sị m nne na etinyekwe na ọ na-eti ụmụaka ife maka na ya tinye na ọ na-eti ụmụaka ife ụnụ mana ka ọ na-adụ ndọchi ejiri ụmụaka egwu ịghọta na ha hapụzie ifaitere nge nwa bụ nwaanyị fight gbaziala ụmụaka bikos ha believe that na nwunye can hide husband can hide nwunye against ụmụaka ịghọta na ndị enwere ọnụ ga-ekwu nwulufa na ekwutekwe nke afọ ewesi dị pụọ n'ụlọ dị wee pụọ. Ọ sị m nne ya wee bili sọsị anya na ụmụaka ya nwa ka na-akwụ n'ụgwọ ụlọ ya taa na ọ sị m kwa mbọsị ọbịa na ayọ si ya gbaghalụzi anya ka ya bata ya jee na polis steshọn ka ọ gwafa na fe edozigo ka ya muvukwe na ọ sị m na sinsi afọ na ya nwekwe n'udo na ya nwee peace mana stil na ọ na-ewutie duto na-asịgoro ịmago na ibi obodo ibi chụpụ nwoke n'ụlọ nọ ife ọnọzin ya na ọ na-ekpe je na-ayọ ndị mmadụ fabia ayọ ya ndị mmadụ wee na-asị ya bikos na ndị afọ ọ gbajee na nkefe chọrọ igwu okwu ọkparịsịa papa fa kparịa mama fa ike ya eweta ọnụ ọkparịsịa gị ịghọta na kịta ndị afọ niile chọrọ igwu okwu mgbe nwunye na-agbajọsọ eje akọ nwere na okwele gezie ntị maka na ife na-eme unu jide anụ n'isi unu ama nge ntị ọ na-akwụgharịzi na-ayọ nyanwa ọsị m nne na-ebelie na-emeli ya nwere ife ya ga-eme ọnya na-atakwu ya again and ị na-ati abụ ije na polis steshọn jekwuo na fe edozigo ya nwere ife ya ga-eme ya kwesị ka ya wepụta ya ebe a ọ bụrụ gị kedu ife ị ga-eme ga na-ati aka unu bikwala ike gwụrụ nne amaọkwanụ m ife m ga-agwa gị amara m ife m ga-agwa gị bikos na ọ dị na nwunye ka unu bụ and na onye nwa kpụta gị obodo oyibo mana ofu ihe m chọrọ ịtụnye n'ihe a bụ ọ bụrụkwa ma ọ ga-echenji ada eme ya eme ada eme ya eme mgbe dimkpa a grown-up man ga-eji nọlụ a na-eti mami ya fụlụ isi awọ papi ya na-eti mami ya fụlụ isi awọ ife ọdụfe oke fancha niile bụ efufe efusigo n'ọkụ very useless people very selfish nke ha mara ka esi eme. Kedu ife na-aza na etu nnọ kịta papa m etie mama m ife nkịta alachapịa anya nya m ga-ewepụ nọ nna m ka ọ bụ nya m ga-edobie n'akụkụ iwu try it na-apụ ala etu ntosi agbọghọbịa nọlụ kịta itie mama m ife isi o mebiri gị ọ bụgodu na ị nwere respect for yourself and that woman you have to respect me maka na m amagolo ife ị na-apụ ala mana mgbe ọbụla fanọ ihe a na-emefe agba nkịtị faweli as a normal life so ọ bụkwa ma ọ ga-echenji ọma nchenji and otititi afọ melụ na ọ na-etikwu ma ụmụaka apụ ịghọtago
sosia bụ ofu ihe m chọrọ ịgwa gị. Ọ bụ ma na ọ sị gị na-echenji go gị forgive onye gị mee nna ọma nchenji. Ọ bụzịkwa na ị chọọ ịforgive ya mana ejiri na you sabi yọta na nwere ka nsị gị na-atị a ma ọ gaa na-ata na ya nọ na m agwago gị ife bụ uche m. Ọ bụkwa ma chenjin ọ bụrụ tata ịghọta nke o ji abụ echi and gị nwa na-atị ya edukwa careful because na ịma na obodo oyibo ọ bụrụ di na nwunye ka a na-anụ, especially ndị be anyị bịa mebere onye bụ isi, onye bụ king, onye nwe nna, onye ma ibie. Ọ ife a na-emezi bụ onye ọbụla na-ede ibie, nwere ka isi mee mistake apịa gị ya. So be very careful. Decision is yours, honestly. Ndị be anyị tii na ọnụ n'okwu a. Daalụ nọ ka ọ dị n'ụbọchị ọzọ.